I so abịa? Are you coming too? Atụla asị. Don't lie. Kedu ka ị dị taa? How are you today? Gịnị ka ị chọrọ ịzụta? What do you want to buy? Ị ga-agarịrị ugbu a. Do you have to go now? Enwere m ike ịnọdụ ala ebe a? Can I sit here? Ana m achọ ihe. I am looking for something. Ị ga-ele m anya? Will you watch me? Mee ngwa ngwa. Hurry up. Ị na-ekwu okwu mgbe niile? Do you talk often? Ndo. I am sorry. Ahụrụ m gị n'anya. I love you. Akpịrị ọ na-akpọ gị nkụ? Are you thirsty? Ana m ala ụlọ. I am going home. Mechie windo. Close the window. Ị na-ekwu okwu mgbe niile? Do you always talk? Achọrọ m ihi ụra. I want to sleep. Ị na-abịa na nke m? Are you coming to my place? Ị nọ n'ụlọ akwụkwọ? Are you at school? Ị ghọtara? Did you understand? Onye na-ekwu okwu? Who is talking? Adị m njikere. I am ready. Ị dị obiọma. You are kind. Enwere m ike ịnọ? Can I stay? Ị na-ekiri ihe onyonyo? Are you watching TV? Ebee ka ị na-aga ugbu a? Where are you going now? Gịnị ka ị ga-eme ma emesịa? What are you doing later? Ị na-eme ka m chịa ọchị. You make me laugh. Gwa m okwu. Talk to me. Enwere ike inyere gị aka? Can I help you? Gịnị ka ị chọrọ iri? What do you want to eat? Ị ga-ewetara m ihe? Will you bring me something? Enwere m ike ịkpọ gị oku? Can I call you? Gịnị mere i ji na-enwe mwute? Why are you sad? Ị dịla njikere? Are you done already? Ebee ka ị nọ kpọmkwem? Where are you exactly? Gịnị mere i ji na-ebe akwa? Why are you crying? Ị na-abịa ebe a mgbe mgbe? Do you come here often? Ebee ka ị nọ ugbu a? Where are you now? Agaghị m echere. I can't wait. Ebee ka anyị na-ezukọ? Where are we meeting? Enwere m ike ịbịa ugbu a? Can I come in now? Gịnị ka anyị na-eri? What are we eating? Gịnị ka anyị ga-azụta taa? What are we buying today? Ebee ka ị bi ugbu a? Where do you live now? Ị nwere ndị enyi ebe a? Do you have friends here? Ebee ka anyị ga-aga ma emesịa? Where are we going after? Onye ka ha bụ? Who are they? Ị kwuru ihe? Did you say something? Ị hụla Uche? Have you seen Uche? Ị zutere mmadụ? Did you meet someone? Gịnị ka ị chọrọ ịgwa m? What did you want to tell me? Aghọtaghị m nke ọma. I don't understand well. Ị zụtara ihe? Do you buy something?